Kelee m unu la anya odin unu ji ahụ si anyị fụtara ọrịrị lee ya kpọfụtara nwa obere nwanne m ọ na-eme isi ike ịmasị ihe mere eji eme isi ike eche makọwara unu ịmasị ndị China ha nwere active blood ndị Igbo nwekwa active blood so onye China la onye Igbo bịa lụkọ ha mụta ụmụ ha ruru mgbadike lee isi ike amụtazi ụmụ ha duru super active anọghị m chọrọ ịkọrọ unu chọrọ ka ịmachi otu Daniel nọ na bifo ha rahụ ụra anya hejela enye nsogbu ebe akwa ngodu nsogbu ele enye ma ọmị so unu chọọ ka ha arahụ ụra la oge ha ejighị enye nsogbu lee ihe njem unu kpọfụta ha la ọrịrị ha gwuchi egwuregwu ike niile dị ha la ahụ guys ha egwuchi egwuregwu afọ ezigbo ike ji agwụ ha once ma ọmị m sa ha ala ya ahụ nye ya ihe oriri pium ọpịakpu ozugbo rahụ nwa ụra Igbo bụ Igbo nwere ihe unu nereta ihe onyonyo mepụrụ kịta unu ahụla ka akwa ọkụkọ si tigbuo akị ihere were na-eme mkpume n'elu nwata Igbo nne ya bụ onye China amụọ ya na China mana ọ na-eri Igbo ka na-eri ji gị bụ nne na nna bụ ndị Igbo were na iru unu gwa ezi unu ọnụ unu bi n'ala Igbo mana ụmụ unu amaghị asụ Igbo Okeke nwaanyị dịkwanụ ntị njọ ka anyị were n'ehihie chọpụ ewu ojii tupu chi ejie na-eche ụmụ anyị Igbo n'ihu osite adịwa mma ọ dịbara gboo